Ọtụtụ n'ime unu emeela na ndị enyemaka adịghị achọzikwa inyere mmadụ aka taa. Ị ga-ahụ onye ihe na-akpa, gị hụkwa onye ga-egbonwu mkpa ahụ, maka n'ihi ihe onye na-egbo mkpa hụrụla n'aka ndị ọ chọgburu inyere aka, ha sizie mba ka ha nọrọ onwe ha n'ihi maka agaghị m abịa ịnyụ anyụ zọrọ azọrọ. Ị chọrọ inyere mmadụ aka, n'ikpeazụzi ị bụrụzi onye a ga-enyere aka. Ị chọrọ ịzọpụta mmadụ, ị chọrọ ịzọ mmadụ ndụ, n'ikpeazụ ị bụrụzi onye a na-azọ azọ. Kedu ọdị ndụ dị ihe a? Mana okwu m nwere ịgwa onye ga-enyerewu mmadụ aka bụ nke a: elela ihe ụwa na-eme. Enwere ndị chọrọ enyemaka ahụ. Anyị ma na ndị ọjọọ juru eju bara abara, mana biko akwụsịla enyemaka gị ahụ na enwe ndị chọrọ ya. Igbo na-ekwu okwu si na ome mma mere onwe ya, ome njọ mere onwe ya. Ebe iji mma so mmadụ, ọ mma ga-eso gị. Igbo na-asị ndụ mmiri, ndụ azụ. Igbo bụ Igbo, ekele egwu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu. Ụda nsọ.